mbugharị ka eji elewa mkpi mana ama m na ọ na-amara na anyị abatago n'oge nzukọ kpọmkwem. Oge aha anyị na-eji asụsụ Igbo wee na-agbasa ozi n'ụzọ pụrụ iche. Ọ bụ oge a ka anyị batara ugbu a. Ana m asị nke onye chiri ya zelu. Abụ m Chizzy anyị ga-agbapụ ya ọsọ ozigbo wee kọọ n'ubi onye anyị bịara ka gị onwe gị n'ebe a wee soro wee na-atị ya ọnụ na-amara n'oge nzukọ ka anyị ji jiri asụsụ Igbo wee na-agbasa ozi n'ụzọ pụrụ iche. Nke mbụ na isiokwu anyị nke ụbọchị taa, dịka obodo si dị n'ala anyị bụ Naịjirịa, anyị ga-ewere ya wee gabazie. Ama m na ị mara na maka narị naira anọ, maka narị nde naira anọ ka eji tụọ Maazị Metuh, Olisa Metuh. Ọ bụ Maazị Olisa Metuh bụ ọnụ na-ekwuburu ndị ya bụ na mgbasa ozi, onye mgbasa ozi ndị otu ndọrọndọrọ eji nchanwụ wee mara n'ụbọchị mkpụrụ ụbọchị ole na ole gara aga, mkpụrụ ụbọchị anọ gara aga ka a nọrọ n'Abuja wee tụọ ya nga maka mpụ na iri ego n'ụzọ na-ezighị ezi. Ego a na-ekwu maka ya bụ narị nde naira anọ. A tụọna ya nga afọ 39, mana ọ ga-ejikọta ya ọnụ ka esi gbakọsịa na ihe ndị ọzọ bụ na afọ 39 ọ ga-anọ ebe a, na ọ bụghị ha niile ka ọ ga-anọcha, na ọ ga-anọ sọsọ afọ 7 maka na ọ ga-agbakọta ọnụ. Ọ bụ onye ọkaiwu Okon Abang mara ya ikpe a dịka o si dị. Icheta na o luo n'ihe dịka afọ 2000, kemgbe afọ 2015 ka e bidoro jebe ije nwa amadi a jebe ije ikpe a, na-eji ikpe elu n'oge ikpe n'ụlọ ikpe. Oge ụfọdụ Maazị Metuh ada n'ọrịa, a na-ebu ya na akwa ọrịa, na-ebugharịsị ya na-aga ụlọ ikpe. Nke a ọ gakwara na atụkwara na ya igodo, aka na-agbawọlụ ya ofe aka wafọ Igbo wee jee nga. Mana ajụjụ a na-ajụgasị bụ kemgbe a na-azọ mpụ na na-achụ mpụ na ndị na-eri ego a na Naịjirịa, kemgbe ọchịchị afọ a batara, ihe a na-eme ọ bụ ụzọ ziri ezi eji achụ mpụ? Omeela ka mpụ na aghụghọ benata na Naịjirịa? Icheta na n'oge na-agara aga, na mkpụrụ ụbọchị izuụka one na one maọbụ ọnwa ole na ole ka atụkwara Ọji Ụzọ Kalụ nga maka mpụ na ihe ndị ọzọ. Dareye atụrụ ya nga. Ọ bụ okwu a na ihe ndị ọzọ ka anyị ga na-ekwu n'ụbọchị nke taa. Ọzọ anyị ga na-ekwu maka ya taata bụ maka nchekwa n'ala Naịjirịa. Onye isi ndị ọchị obodo Igbo dị iche iche bụ ọchị obodo Ebonyi bụ Umahi nọrọ n'Abuja wee kwụsịo na nke a na-asị ka meweta ndị nche, ka ehibe ụlọ ọrụ maọbụ ndị nche ga na-echekwa ala Igbo ga-anọrọ onwe ha na-ahazi maka ala Igbo. N'aka ya adịghị ya, na ihe nke ya dị bụ nke obodo ga na
obodo na ndị uwe ojii ga-ahazi obodo ha a na-echekwa onwe ha dịka ihe si ada na Naịjirịa ugbu a. Maka na ụfọdụ na-asị na ọ gara aka mma maọbụ na ọka mma ndị ọha na eze ekwuola, ndị ọzọ wee na-ekwu na ụdị nchekwa ga-abụ ịgba n'ala Igbo bụ ụdị nke ndị Yoruba mere. Ha mechaa kpọọ nke ha matụkwu hazigasị iwu ga na-achị ndị a ha ga-eji rụọ ọrụ na ana Yoruba niile gbaa gburugburu, kpọọ ya ofu afa. Ọ bụrụ ofu ndị nchekwa ga na-echekwa ha. Na ọ bụ ụdị a kwesịrị onye bịa n'ọnụ na mpaghara obodo nke ya dịka ndị Igbo ewere ofu ụlọ ọrụ ndị iche ndị Igbo niile a na-akwado ya, akpọ ụmụ Igbo ndị mara ihe gbasara nchekwa obodo a na-echekwa obodo. Na ọ bụ ụdị a ga-aka mma, na ọ bụghị nke ya ga-eji kpọkwa ndị mba ọzọ maọbụ ndị uwe ojii a na-ahazi. Maka na ụfọdụ ndị uwe ojii si obo ọzọ na-abata na ha anaghị amasị ana, na ndị kwesịrị ịda na-echekwa obodo bụ ndị ma ana ọfụma. Ọ bịa bụ ihe ụfọdụ na-ekwu, mana dịka aka na-achị Ebonyi ọ sị na ụdị a n'uche nke ya na iwu akwadoro nke a, na ọ bụ ihe iwu kwadoro na Naịjirịa ka eso. O mechaa sụọ ya, ọ sị na ihe ya kwadoro bụ steeti polisi. Ọ bụ m na nwafọ Igbo, ọ bụbụ ya abụghị isi ndị ntorobịa gbaa gburugburu n'ime ọhaneze, ya bụ ndị ntorobịa ọhaneze, ọ bụbụ ya abụghị isi ha. Ana m ekwu maka Chukwudi a na-achụna ga-eso wee tinye ya ọnụ wee kọwala ka o si ghọta. Nke mbụ m ga-ajụ gị Chukwudi bụ ka ị nụrụ na atụrụ nwafọ Igbo ọzọ nga, ya bụ Olisa Metuh, tụọ ya nga afọ 39. a sị na ọ ga-anọkọta ya ọnụ, ọ nọkọtasịa ya ọnụ ọ nọ ọsọsọ afọ 7 na nga, maka na a na-asị na o riri ego ruru 100 nde naira n'ụzọ na-ezighị ezi. Mana ajụjụ a na-ajụ bụ na o jeghị ma ya na-ewe ndị nyere ya ego a, na-ewe ndị nọ n'isi, ka ezi ka o si bụzili ya bụ onye atụrụ nga. Ụfọdụ wee sị na onye nyere ya ego na maka na-akpọgharịkwa ya na nke ya ka nọ n'ụlọ ikpe. Nwanna, kedu ka isi fụ maọbụ nụ otu a ka esi tụọ Olisa Metuh nga? Igbo bụ Igbo, mma mmanụ. Nwanne m Chizzy, mgbe m nọ na nwanne anyị nwoke Olisa Metuh na-ekpesighị ikpe gbasara eliri ego maka nke gbasara nyanwa bụ Olisa Metuh, wee maa anyị ikpe na ọ ga-eje nga arọ 39. Mana ọ ga-anọ afọ ekpukọta ya ọnụ wee na-agwazi anyị na ọ ga-anọ arọ 7. Arọ 7 abụrụkwa n'abalị 7 ma ọnwa 7, ọ arọ 7. Mana anyị na-elebe ya bụ ihe amalụ na onye ihe a na-akpọ corruption n'oyibo abụrụkwanụ ofu onye na-eme. A na-enwega ndị aka ha na-adị na ya bụ ihe a na-akpọ corruption, maka ọ ili ego n'ụzọ na-ekwesịrị ekwesị bụ corruption. Ị bịa n'ili ego n'ụzọ na-ekwesịrị ekwesị, ọ ndị dị iche iche bụ ndị nwee ike wee mee ya bụ ihe, maka ọ ga-esite na ndị wetala ego, ya bụ na ọ bụrụ sofuo ya, nye ndị enyela ego, nye ndị asị ngwa welu na ego a mee. Ekwesịghị ịnwe ikpe maka elie ego a na-akpọ afa, maka na ọ bụrụ sụ ya jee weta ya, ọ bụrụ nyanwa ma approve, ọ bụrụ nyanwa supervise ma gwasịa ndị sụlụ oyibo. Mana
ka anyị si wee fụzi ya ọsụ ya ka amago ka asịla anyị na amago ikpe na nka mgbe nke ndị ọzọ ekwu n'aka na-ekpe na ọ dị na EFCC dị na court. Mana ọ nwere ihe nchọ ka anyị lụtụ aka maka ndị be anyị na-asị atọba ụtọ si wepụ aghụghọ maka ebe enwega ndị sogalie ego a eche m na ọha ncha ka aka dị na-ekpekọ ikpe ha ọnụ asị gị nọ nke a ka ime nọ nke a ka gwa me nọ nke a ka gwa me esi otu ahụ wee na-eme onye ọbụla ewee malụ nke bụ nke ị na-anya n'ihe na-eme n'obodo anyị bụ Naịjirịa kịta ọ dị egwu ọ gbagwojuru onye ọbụla anya ka nwanne anyị nwoke Olisa nyanwa ka ọ dịkwa alụ maka asị na ndị Igbo na-ekwu okwu sị na oke soro ngwere ma mmiri ọkọcha ngwere ọ ga-akọchakwa oke. Amarọ m ịghọta okwu a maka na o solugo ndị mgbago ugwu wee mee ka ha si eme otu osogo ndị mgbago ugwu wee mee ka ha si eme mana efugo na olugo n'oge amabi ikpe na-amazi ụfọdụ ikpe ụfọdụ agba anyị na-aka na-ekpe nke ha. Eche m na anyị niile bụ ofu Naịjirịa. A sị anyị na anyị niile bụ ofu mana ịmagonu ka anyị si bụla ofunu onwe nke zozila ezo n'ime ihe niile a na-eme mana ofu ihe m ga-agwakwa gị ịma na ịnụfụ ka nsị gị na oke so ngwere ma mmiri na ọkọcha ngwere ọ ga-achọkwa oke maka na ihe na-adị mma n'ihe bụ ị na-eme ihe kwụba aka gị ọtọ ọ ga-abụ enwe ka esi wee kwube ndị gị na ha yi enwe n'ike malụ ụkwụ ma ọnụ ha ga-eji wee sị na ya kwere nka. Amara m ịghọta ihe nne maka na ndị Igbo na-asịkwa ọnụ na ụba bute obuka nkata bute obuka mana ọma mme na ya ma nkwu nke bụ eziokwu maka na nke bụ eziokwu bụ na mgbagi ya na mgbati ya na ọ bụrụ sọsọ Olisa ịghọtago ịghọta gị onye ọbụla riri ego na-ekwesịghị ekwesị ofu ihe ka anyị mere ihe a na-asọ nsọ a na-achụwa ya ofu ihe ka anyị na-ekwu nwanne m Chizzy mana a na-eme emekọ onye ọnụ na ọ bụrụ ewelu asị ndị a ikpe nke ndị a dị iche emesịa ama ha ikpe ngwa ka nye gị ihe ọmụmaatụ onye nwanne anyị ọ sokwubulu nwanne anyị nwoke ndị South a na-akpọ Godswill Akpabio ọkwa anyị ma na ikpe ka dị na EFCC mgbe ọ nọ na PDP EFCC ọkịma na ikpe ya apụtaghị ekpebie na-ekpie ekpekatazie ya ihe anyị nụzi bụ na Akpabio eje London ya na onye isi ala fụsịa ọ nata ọzọ si anyị na ọbago APC otu ahụ ka anyị si wee nụdebezi ma na-ekpe ikpe ma na-ekpe ikpe ruo tata mụ na gị nọ anyị anụkwazi ekpe ikpe Akpabio ekpekwazi ikpe Akpabio ọkwa ịchụ mpụ na aghụghọ ka a na-ekwu maka ya nke a bụ amụmaatụ ka nye gị then ị bịakwa na onye nke a na-akpọ Ahmed Bola Tinubu ọtụtụ ndị edego akwụkwọ degalụ EFCC na mpụ na aghụghọ dị iche iche o mee otu a ka ọ dị onye nke a na-akpọ Rotimi Chibuike Amaechi ọtụtụ ndị edego akwụkwọ degalụ EFCC maka ndị nwa amadi na-aba mana ruo kịta mụ na gị nọ anyị anụnụrọ ha wee jee kọtụ ya bụzịa na amarọ na ha ikpe. Nwanne m nwoke afọ a niile ịkpọchara dị ka sọsọ ndị ndịda nke a gosi na ọ dị ka sọsọ ndị ndịda na-eme mpụ a o gosi na ndị ugwu ndị be anyị na aka ha na-adịcha ọcha. Mba ọ nwere ka aka ha ga-esi dị ọcha maka agwabugo gị sị na ọ bụrụ ofu onye na-eme mpụ ọ nwekwa na onye ugwu anaghị ekpe ikpe mmadụ dịka Sambo Dasuki ọkwa mana a na-ekpe ikpe akpọchikwala ya akpọchilie ntị akpọchilie emesịa arapịa wee sị anyị na ikpe ka nọ n'ụlọ ikpe anyị na-ene n'anya ka amalụ ka ọ ga-esi jedebe ị na-asị na ndị be anyị n'ọsọ ịnụkwa maka gọvanọ ndị Kano
ganduje nke ya mesịnụ enenenye na onyonyo nke a na-akpọ ewe iwu na-ekpuchi ndị na-achị obodo na-agaghị akpụpụ ha n'ụlọ ikpe na-abụghị na achịzi agabara na m na iwu na-ekpuchi ndị na-achị obodo. Nwanne m nwoke Chizzy nọrọ n'eze na-ege ntị ebe enwe ihe onyonyo na-egosi na mmadụ mee mpụ na aghụghọ. Onye bụ onye isi ala bụ Muhammadu Buhari wee kwado ka onye a na-ekwu na a na-enyozi omume ya enyo ka ọ ka na-achị obodo bụ Kano. Eche m na onye isi ala ka asị onye a onwe ihe ndị oyibo na-asị mmadụ step aside ka e wee nwee ike nwee ohere ikwu okwu gbasalụ gị ọfụma na-enwero ihe ndị iwu obodo enyere onye isi ala ike ka so ya wepụ ya ewu ụzọ eji ewepụ mmadụ ise n'ụlọ ikpe maọbụ na ndị mmadụ achọghịzi ndị omebe iwu eme usoro eji ewepụ ndị na-achị karịrị. Nwanne m Chizzy ka anyị alụ ịgaba n'ihe ndị a mgbe ihe njisi ka anyị ghara ịgaba n'ihe ndị a emechakwa na ewebeghị n'ụlọ ikpe makwa nri ya ikpe tupu m bịaba ebe a n'ụbọchị taa ihe na-echu m ụla abụrọ asịkwa ndị na-eli ego Naịjirịa sịkwa ndị na-eli ego Naịjirịa asịrọ maka na ọ bụrụ ya bụ mkpa anyị kịta n'ala Igbo. Mkpa anyị kịta bụ ka anyị ga-esi nwee ike na-echekwaba ndụ na akụ na ụba ndị be anyị ma ndị nọ n'ala Igbo ma ndị nọ n'obodo ndị ọzọ dị na Naịjirịa. Mkpa anyị kịta bụ otu anyị ga-esi nwee ike na-echekwa ndụ na akụ na ụba. Akụkọ eliri ego nwanne m Chizzy aka bụkwa ka eji emegharị ndị be anyị. Ịmana ihe anyị ji kwuo ya bụ na nso nso a ka a tụkwara Ọji Ụzọ Kalụ nga nke ya abịakwa ugbu a nwa afọ Igbo ọzọ atụkwa ya nga na-agbaghị ihe niile Olisa Metuh gabigara oge ụfọdụ na-akpụgharị ya na-ebu ya n'akwa ọrịa si na ụlọ ọgwụ eburu ya ọnọgide ọda n'ụlọ ikpe mechaa ịmụ ihe a niile emechakwa ma tụọ ya nga. Mana ka ị nwetara nke nchekwa obodo a ọkwa ịnụrụ na ọchị obodo Ebonyi bụ onye isi ndị na-achị n'ala Igbo na o kwuola sị na atụmatụ a ebumnobi ndị dịka onunwa nọ n'ọha na eze bụ ka ehie ebe ndị nche obodo Igbo ala Igbo gbaa gburugburu dịka ndị Yoruba si mee nke ya. Ọ sị na obodo ha bụrụchara nke ya kwadoro na ihe ya kwadoro bụ nke obodo na obodo ga na-hazi ya na ndị uwe ojii ewere ka ha si echekwa obodo nke ha. O mecha sụọ ya ọ bụ steeti polisi ka ọ sị na ya kwadoro na ọ bụrụ nke anọgide jehibe otu ọzọ na ha na ndị na-achị ala Igbo na-agbasi mbọ ike ịfụ na nchekwa tọrọ atọ dị n'ala Igbo na ilekwazi ya ịfụ na Naịjirịa niile gbaa gburugburu na n'ala Igbo kachasị ka nchekwa kachasị dị na Naịjirịa. O kwukwara wee sị na ụnụnwa bụ ndị ọha na eze aghọtasịrọ n'ọdụkụ na-aghọtasịrọ ebe ha na-eje gbasara nchekwa ka esi ahazi nchekwa n'ala Igbo. Ọ bụ eziokwu? Ịma na ndị be anyị si na uche onye adịghị njọ. O kwugo na nghọta nke ya na otu o si wee dị ya ka otu a ga-esi mee ya ọ dị mma. Mana nwanne m Chizzy ọ na-adị m ka esi eme ihe na be anyị na gboo bụ na ma kịta bụ na ime nke a ọ dịghị ka ọrụ agara ọfụma imekwa ọzọ. Ọ dịghị ka nke ahụ ara agara ọfụma imekwa ọzọ. Amụrụ m ịghọta ihe m na-ekwu. Mana ị na-ekwu na ihe aka na-achị Ebonyi ya bụ Dave Umahi kwuru na nchekwa kachasị dị n'ala Igbo karịa ebe ọzọ na Naịjirịa. Nke a gosizie na ewere na atụmatụ hawa ji bụ ndị na-achị ala Igbo dị ka ọka mma. N'ihi nke mbụ bụ nchekwa ọka dị n'ala Igbo n'uche nke gị. Mmanwụ sị na nchekwa adịrọ n'ala Igbo n'uche nke m. Nchekwa dị n'ala Igbo mana isi na nchekwa nke ha nwa bụ n'obi na ọ ka mma karịa nchekwa nke ọrụ obodo nke ndị ọha na eze kwado. Isi na ọchịchị na nchekwa nke ha ka nke ọha na eze mma mụnwa na ndị ọha na eze ndị ọzọ anyị ekwetara
ihe nju gwa gị na ya kwetara ọbụna ị na-anya na ndị uwe ojii mma mbịakwube na ndị uwe ojii na ha adago n'otu ha si echekwa anyị maka nkwuo ya ọ dị ka agbabago m ndị na-achị achị mgba mana anyị na-anya ka ha si echekwa anyị fụ na ọ na-adị ka ha na-eri mperi n'ichekwa obodo nke a ofu nke ịbụọ bụrụ na ndị ka ha si eri mperi bụ na eje ikike ha nwee a ga-asụ ya n'oyibo sị na ha na-adị na-eme abuse mgbe niile maka na ha na-arapụ ndị ha kwesịrị ijie na-echekwa ha eweluzie ya na-emegide ndị ha na-eche amambighọta ihe na-ekwu ụfọdụ na-asị na ihe chekasịrị onye isi na-ekwu na ekwesịrị iwetakwazi ndị ọzọ tiere ha ọzọ dị ka ibe ya na ịma na nchekwa ka ndị a ga-ewetakwa ọkwa ofu ndị uwe ojii na ibe ha ahụ ka a họrọ ndị ọrụ ọzọ tiela na ọ dị ka nchekwa si dị ugbu a na ha ka chọrọ ndị mmadụ mana ọzọ dị ka ibe ya bụ na ụfọdụ n'ime ha anaghị esicha n'ala ebe ha si ụfọdụ ga-abụ esi na ugwu tụbata ha maọbụ esi na ebe ọzọ tụbata ha ha anaghị aghọtasị ala n'elu ntị nwanne m dịka m na-agwa gị na ha na-eri mperi site n'ịrapụ ndị asị ha chekwaba na-emegidezi ha emegide ọtụtụ ụzọ dị iche iche nke anyị nwe ka ebe agbadogo akwụkwọ dị iche iche megide otu ha si emegide ndị mmadụ na ịbịa kịta ndị obodo dị iche iche nwesị ọchịchị ha ndị nchekwa dị iche iche nke a na-akpọ vigilante services ndị a bụ ndị mma ntọnanị obodo dị iche iche malụ ogbe agụ na ọfịa dị iche iche dịga n'obodo ya bụ na ị na-akwado otu ehibere ndị na-eche ọfịa na obodo Enugu ugbu a ọ magburu onwe ya maka ihe nchekwa ihe nchekwa abụrụ ihe a na-apụta ihe nchekwa abụrụ ihe a ga-apụta welie na-agụri egwu ọ bụrụ ihe ama egwu mana otu a enwe nchekwa forest guard dịka ndị enwe n'Enugu ọ dịrọ m ka ndị uwe ojii bụ ndị forest guard kama na ihe ndị uwe ojii na-eme ọkwala ihe anyị nọ na ya ka nna ha agwa na ihe ndị uwe ojii na-eme bụ na ndị forest guard nwee ihe gbagwojuru ha anya dịka ihe ha chọọ ka ewelụ ihe a na-akpọ sophisticated ammunition wee nụọ ngwaọrụ ha enwee ike kpọtụrụ ndị uwe ojii mana ọ bụ maka ịga n'ime ogbe na ọfịa na agụ dị iche iche dị si na be anyị ọ ndị forest guard bụ ihe nwaga anyị n'ime ebe ahụ nke a gosiri na ihe ọchị obodo Ebonyi na-ekwu bụ n'eziokwu na ụzọ nke ha dị ka ọka mma nke ununwa na-atụ ọ ya ka o gosiziri forest guard iji maatụ abụrụ policing amara m ịghọta ihe nna gwa gị ọ bụrụ ewere ebe sọfịa ka ha na-eche agwago m gị ha nwee ikike ijide ndị ha fụ n'ime ọfịa kpụlụ ha bụ na ha nenesizie fụ na ndị a n'aka ha dị ọcha ha rapụ ha ha na ndị polisi ndị uwe ojii ayịrị aba n'ime ọfịa ọ dị mma na nkọwa n'uche nke gị kedu ihe ịghọtara na atụmatụ nke onye isi obodo Ebonyi gbasara nchekwa nke ọsọ na ọ bụ nchekwa nke obodo ga-eji wee na-echekwa obodo nke ha dị iche iche kedu ihe dị iche na nke ununwa onye n'ọlụ onwe ọ nọrọ n'okpuru ndị uwe ojii onwe ka isi nweta ọgbụgba ama na ihe a na-eme ebe dị otu a ma ihe a na-eme ebe dị otu a ị nwee ike jebe ozugbo ịmara ihe ị ga-eme ime nwanne m ka mmalụ ga-atụ ndị ọtụtụ n'ime anyị na-eme ngagharị n'ogbe ị ga-abịa ebe enwe ihe ọghọm ndị ori wakpo ndị mmadụ nwanne m isi na ịkpọ ndị uwe ojii ị ga-anọ ọtụtụ awa ndị uwe ojii ama mbịa ọ mgbe ihe mechagolu gị ndị mee gị ihe analụsi ebe ha kesasịa ihe ha zute na-eme ihe na-eli nri na-egwuli egwu ndị uwe ojii abịazịa ndị uwe ojii bịazịa ha ike ha akpụkọba ndị nọ n'okirikiri ebe ahụ ịfụ na ha ka anyị wee nwee ike fụ na
na oge na-eme na-egbu oge n'ihe gbasara nchekwa maka ihe dị n'obodo anyị bụ Naijiria kịta bụ ihe ga-abụ ọ bụrụ ndị na-asụ Igbo need decisive measures. Ịghọtago? So mgbe ọbụla enwe ihe ọgbụgba ama ndị niile nọ na forest anyị ga-enwe ike move in banye ebe ahụ jee mee ha kwesịrị ime. Oke ndị gọvanọ si anyị na-achọ ka ọ bụrụ ndị uwe ojii na-emere anyị ihe nchekwa. Ndị uwe ojii one nwee ha na-akpọ ngalaba n'ime ọfịa dị iche iche, mana ndị forest guards na ndị neighborhood watch na vida ha nwesi ogbe n'ime ọfịa dị iche iche, ha nọsi n'ime ọfịa dị iche iche, mana ndị uwe ojii enwero ụlọ ma ebe a na-akpọ ebe ha na-enwe ọgbakọ ma ọfịs ma anything a na-akpọ ya n'ime ogbe dị iche iche. Kezi ka ha ga-esi nwee ike na-abịa nso ndị ha kwesịrị iche. Amara m ịghọta ihe nna m. Ọ dị ma ọ bụ Chukwudi a na-achụ na ọ bụ nwa amadi a bụ onye ọkụ ugbo osikapa n'ụzọ pụrụ iche. Emechara ma jụọ ya ka ya na ndị na-eche efi ka ha si eme na nke ahụ ka aka na-enye ya nsogbu. Ọ bụkwa ya bụ onye isi ọhaneze ndị ntorobịa, ya bụ onye isi ndị ntorobịa na ọhaneze gboo na nke gara aga tupu onye ọzọ wee werere ọkwa. Ọ nekwa na-ekwuchite na-ekwu ihe na-eme n'obodo, na-ekwuchitere ndị mmadụ a na-emegbu na ihe dị iche iche. Mana anyị bịaghachite azụ, anyị na-ana okwu ma na-ajụ ya isi eme na osikapa nke ya ka o si akụ nke ya. Abụ Chizzy na anyị na-abịa. Ọ bụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị, anyị nọ na oge nzukọ ndị Igbo, oge ahụ anyị na-eji asụsụ Igbo wee na-agbasa ozi n'ụzọ pụrụ iche. Ọ bụ mụ na Chukwudi a na-achụ na bụbụ isi ndị otu ntorobịa n'ime ọhaneze na Naịjirịa. Ọ bụkwa onye ọkụ ugbo osikapa n'ụzọ pụrụ iche. Nwa amadi a gwụrụ maka ka esi agbakọ na mwepụ. Ihe ọ na-eme bụkwa ikwuchitere anya ndị a na-emegbu ọkwa ya karịrị. Anyị na-ekwu maka nga atụrụ Olisa Metuh maka na asị na amara ya ikpe na o riri narị nde naira 4 na ụma. Ọ bụghị sọsọ nke ahụ. Anyị kwukwara na onyeisi obodo Ebonyi na-ekwusi na atụmatụ nchekwa nke ndị ọha na eze na-ekwu ka ehibe agụ na-eche ibe ụlọ ọrụ agụ na-eche ibe ma ọ bụ ogbunigwe, na nke ahụ abụchasịghị nke ha chọrọ. Na ihe ha chọrọ bụ nke obodo na obodo ga-eji wee lụkọ ya na ndị uwe ojii. Ọya ka Chukwudi na-achụna na-akọwala anyị na maka na onyeisi ọchị obodo Ebonyi na-ekwu na ndị ọha na eze aghọtasịghị ka ha si atụmatụ ha gbasara nchekwa. Onyeisi ndị ọchị obodo Igbo kwukwara wee sio na enebere anya n'isi anyị ike afụ na nchekwa ka zuo oke n'ala Igbo karịa obodo ndị ọzọ na Naịjirịa. Mana ugbu a gịwa na onwe gị na-ege anyị wee egwusi etinye ọnụ n'okwu na ịkpọ n'akara ekwentị a 090-097-109 ma ọ bụ 090-223-111-009 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ. Ịkpọ anyị ịgbarata ekwurekwu gị ka o wee kwuo anyị wee mee wee tiebe ọnụ nke gị. Ọ dị ma anyị ga-ewebezi okwu na ugbu a ozugbo ibe ya nkenke. Biko gwa m afa gị na-ebe iche akpọ bee ya nkenke. Ee, nwanne mmadụ ekenekwa m. Adị m oyi ejikewa akpọ. Afa gị bụkwanụ gịnị nwanne? Ebere Chukwu, ngwa gaa n'iru nwanne o. Kwuru okwu a ọnụ wepụtara ugbu a gbasara Metuh na ihe gọvanọ ndị Ebonyi kwuru ka m site n'ebe Metuh nọ. Unu chetekwara mgbe Buhari siri n'oge gara aga, unu lụta na Ekweme bụ osote onyeisi ala, ọnụ ọtụrụ Ekweme nga wee were nwanne nwoke si ya na ana-abịa eje mụọ ọchị.
onye ọbụla na-ekwere ntị ya. Afụtara m onye si na ala Igbo gafee Naijiria na-aha eji anya mmiri na-abata. Debiti ọziki rute kịta kedu ihe kpatara na ya ma mma ihe. Ihe papa na Ebonyi kwuru ọ dịghị anyị gbagwoju anya anyị ma. Anyị chere m na ndị a na-achị ga-ekwu ihe ha chọrọ. Ọ bụrụ na ọ na-achị achị ga-ekwu ihe ha ndị mmadụ chọrọ. Ọ bụrụ ndị mmadụ si unu ga-anọchite anya ha. Ọ ka mma na ihe ndị mmadụ chọrọ ka unu ga-emeri ha. Ihe anyị chọrọ bụ polisi nke anyị na-aka ha bụ ndị Fulani anaghị agwa ha tupu anyị eme ya chọrọ ime. Ọdụ nchekwa ha ka anyị chọrọ. Onye kpọtara na studio agba aka ha kwa ya aka Chizzy. Daalụ ikwu na nke gị uche ya dị ya njọ. Nke ọzọ anyị na-ekwu gbasara ihe na-eme bụ na onye isi obodo Ebonyi si na ihe iwu Naijiria kwụ na ya ka ya kwụ na agaghị eme ihe ọzọ iwu Naijiria na-ekwughị. Cheta na ọnụ ka na ịkpọ ị ga-ekwu uche nke gị mana asụsụ Igbo ka ị ga-asụ, agwakwana ya ọgwụ ahụ. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Ndị ka email Ikechukwu sụọla Igbo yele nwanne ndị ka email nwanne m imere aka gaa n'iru bee ya nkenke gaa n'iru bee ya nkenke ana m anụ gaa n'iru. Nke bụ eziokwu na nwanne ya nwoke bụ gọvanọ Ebonyi steeti aghọtabeghị ihe a na-ekwu. Okwu ya ọbụla ga-achị nwanne m a na-anụchakwa ihe na-ekwu m n'ọgharịa ahụ. Nnamdi Azikiwe onye ka m ga-abụ onye ka m ga-ahapụ. Ha megidere Chukwu ya mere Chukwu ọtịyo. Ha kpọrọ Chukwu bụ oke eji eje mba. Ọ na-agwaghị na ihe ha chọrọ bụ ihe a ga-eme. Ndị na-eche ogbe obodo amụ nke ọ gara anakpakasị ụlọ ndị mmadụ ebe na-anakpakasị ụlọ maka na ha nwechara ndị na-eso ogbe n'ogbe. Ndị uwe ojii nọ ọ nwere jigburu ndị uwe ojii nọ na-agba anyị baasị ya ha gbagasi ndị ori onye ha chigoro titi ndị uwe ojii nọ na-agba anyị ndị ori onye bere izu ori ndị uwe ojii chi ya ma ọ bụkwa ndị na-eche ogbe n'ogbe. Ana m emerụ onye na-achị obodo Ebonyi ebere bikọ mmadụ ihe ọ na-eme. Daalụ ezigbo oyi ndị Awụsa ọsa ya kadede ya kadede tọtọ na prison na-eme ya kadede. Olisa Metuh bụ ego ka enyere enye asị aka were ego ebereta owere ego mana enyeghị ego na-akpagharị onye na-ere ego ihe nọ n'ọnụ mkpọrọ na ndị Igbo biko nnu mara n'ihe marụ ndị ha ya bụrụ ewu ọgwa m na ọdịda anyanwụ ka amamihe bido kwe na ọdịda anyanwụ ọgwụkwọ ha m n'ọnụ. Daalụ gwa m afa gị na ebe isi akpọ. Ndị ka email ọ dị mma esi m anya ọfụrụ akpọ. Gaa n'iru ezigbo mmadụ. Somadina gaa n'iru. Isiokwu a aka na-achị Ebonyi steeti wetere isoro iwu Naijiria n'ihe ndị ịma na mmiri ga-amụ ụmụnna gị. Mgbe ụfọdụ mmadụ eme iwu nke Chineke onye ọbụla ma ihe dị mma mgbe mmiri ọma mbụ ọgwụ ebe na nke gị ị na-asị na iwu Naijiria gị ga n'efu ị na-esi iwu mgbe ụmụnna gị nwụta gị ga-amasị ihe. Ọrịa ka m ji wee mmasị m ji wee bụrụ ebe nwoke chịburu Yoruba na Yoruba nọ. Gọvanọ chịrị etiti gọvanọ a na-eme ọfụma sayensị onye ọzọkwa bụkwa nke nakwa na mgbago ugwu ka di nakwa onye ọma otu esi azụtara ụmụnna ya ihe agbara na ọ bụgọta ajọ mmadụ onye na chi ya ka ọ dịrị mana ọ na-ekpuchite ụmụnna nke ndị bọọbụ na anyị amadị bọọbụ na anyị na-akpọrọ ndị mmadụ isi n'ala anyị niile bụ ndị Chineke kere eke mmadụ anyị ga-eji ụjọ wee dara enwe niile. Ọ dị ka mgbe Buhari tiburu ama onye ọbụla na otu ọchịchị ya chụwa gị a ga-abịa jide chiwu obodo ma ọtụtụ ndị ọchịchị mana ndị gọvanọ dịkarị mgbago ugwu enweghị onye mechiri aka ha nche niile bụrụ ndị nsọ so ndị na-achị anyị were dị uche ọ bụrụ na ihe anyị na-ekwu na-aba ha n'ime mmụọ ọ ga-adị mma ha nwere uche ka ha wee
ego ụwa ego obodo a na-alụ ụmụnna gị maka ihe bụla n'ụwa bụ na ihe onye mechara onye ọbụla ga-ata afụfụ ya ma nwa ọmụmụ onye ọbụla ọgbọgbata ọsọ n'elu ụwa ka ebi mana be Chukwu ha chigharịkwa kịta ka bụkwa oge daalụ Somadi daalụ Somadi na daalụ biko gwa m afa gị na ebe isi akpọ afa gị na ebe isi akpọ ngwa gaa n'iru Ikechukwu ebe mụnwa na-akwado bụ akwado m nke a gọvanọ Ebonyi na-ekwu kemgbe ndị uwe ojii bidoro na-echekwa ọgana ga na-echekwa ibi na-eje na eze anọdụ ebe anyị dịgịta onwe ndị uwe ojii nakwa ị na-adị n'ime obodo ọhụrụ akwụja na merụ na na asọ nsọ maka ego ọka ma na-ekpụtata ndị nchekwa obodo ka enweke na-aba n'ime ogbe n'ime ogbe daalụ ka anyị were onye ọzọ gwa m afa gị na ebe isi akpọ ee eze Enugu ndị ka imel ekerekwa m nwanne ndị ka imel dịka ihe anyị si ebeta anyị na-ekwu dịka oche gị ji aghọta ajị na onyere njidegoro enwe ihe mapụtara n'obodo ihe ya bụ polisi ndị nchekwa ka anata ikike ọ gabụgo ofu ozi ha ọ gwaka anyị na-eto maka mmadụ ga-ebu ichebidogwa ndị isi Naijiria ọ ga-abụ ndị isi ga-egedogwa budogwa ọka ihe ndị na-echekwa ha ọ gwa ha na ọdọ ka ha ma nọrọ ahụ tiwe ncheke na anyị ka na-ekpere ka ọ dị echi daalụ ezigbo mmadụ ọ dị ma nwere nka ka anyị pịachibezie gwa m afa gị na ebe isi akpọ ee Ọkịja dum Ọkịja niile Ọkịja ndị ka o si ada Ọkịja mmanya ebughela ya agụgụ ee nsogbu adịghị ọ ga-anụ ya gaa n'iru tinye ọnụ n'okwu okwu na mama uche nwanne anyị nwoke a n'ebe a mama ebe ọ kpọrọ maka na ife gọvanọ Baịbụl steeti na-ekwu uche mmadụ nke bụ uche a na-asa mmadụ na-eweta maka ndị a na-achị ọchịchị ya eche m na adị na ga-asị na achọ ọrụ ma ndị mmadụ eburu ibu dịka ego a na-ebute nwere ike ị na-ezuru ha maka na ọ bụrụ na a na-eche ka ebuwe ibu ka anyị na-akpawanye n'obodo a obodo na-agba mbọ maka ichekwawa ndụ ndị mmadụ mgbe m ji enwe olileanya na mmadụ chọọ ime ife dị na-abịa ọ gakpọwa onye iro ọkpụkpọ akpọrọ onye isi uwe ojii mere ka mara na ọwepụ nkwadobe a chọrọ ka ọ kwadobe echekwawa ala Igbo ndụmọdụ ka m na-enye ụmụnne m ndị Igbo onye chọrọ ime ife ọmara ife onye achọghị ịma ya na onye ọbụla ka a jiri uwe onye ọbụla gbado anya ịmara ụzọ ọbụla isi ya kwadatawa ma n'ụzọ mmụọ ma n'ụzọ mmadụ kwadatawa ụbọchị azụ ka osu anyị nwa ama mgbe ọzọ ife aba anyị ekele ndị daalụ Ọkịja ọ dị mma webụrụ ya ndị ihe a metụtara ọfụma na ha nwere ike baa n'ugbo ha arọ gara aga and ndị a na-abara n'ugbo ha arọ gara aga ọ dịrọ m ka ị na-ekwu okwu forest guard kịta na ha ga na-agwa gị na ha mara ọbịa maka na ha kọzi ugbo wee nwee ike mana anyị nwa kakọ nwee obi kọọ anyị afụgo na ihe anyị kọ na efi atapịasịrị ọnụ ya maka na enwego ndị forest guard nwee ike na-echekwaba ihe anyị kọ for now. Ọ dị mana nchekwa ala Igbo gbaa gburugburu na ihe niile achịkọtara ma nke nwanne anyị nwoke atụrụ nga afọ 7 ga-anọ na nga afọ 7 nakwa nchekwa onyeisi ndị na-achị ala Igbo kwuru. Kedu okwu ndụmọdụ gị na mpịachi okwu gị ka anyị wee na-apịachizi ya na oge na-asa anyị kwarapụ? Ndụmọdụ na-enyekwanụ ndị be anyị bụ na a sị na ndị be anyị sị na onye atụgburu nne ya ara eji mpi atụ aṅụ mmanya nwanne m. Ndị be anyị ga-amalụ na ndị anyị na ha na-emekọ ihe na ha fụrụ anyị n'anya, ndị mgbago ugwu afụrụ anyị n'anya nya ejina na ndị ọzọ na-eme iwe solu ha mebe maka mgbe ọ ga-elu na ntaramahụhụ ịfụ na
a ga-arapụ ndị bụ ndị isi na ya bụ ihe eme ọ bụrụ gị nwa ka a ga-ata afụfụ ata ga-afụ ịta ma nke gị ma nke ndị ọzọ gị na ha mekọ ya bụ onye mekwana mpụ nya ihe anyị na-ayọ ndị be anyị na onye ndị iru gbara okirikiri ọ na-eche ndụ ya nche ka ndị be anyị wepụ aka na mpụ ka ọ ya bụ anyị na-anụlụ ha ọgụ na-ekwu ọnụ ha anyị enwe ike gbadosie ụkwụ n'ala ike na-asị na si emekwana nka na ọ dịrọ mma daalụ ọ ga-adịrịrị gị na mma onye anyị na ya gbarịrị ụbụbọ onye nụchara ọnụ ya ugbu a bụ Chukwudị Ana-Achụna ọ bụ onye ọkụ ugbo osikapa ọ bụkwa ya abụbụ onye isi ndị ntorobịa na ime ọha na eze na Naịjirịa ọ na-ekwuchite maka ihe ndị a na-emegide na ndị dịgasị iche iche ọ bụ onye ndu n'ala Igbo Chukwudị Ana-Achụna asị m na ọ ga-adịrịrị gị na mma udo dịrị gị ọ dị mma otu a ka anyị si fụzi ya n'ụbọchị nketa jekiri ihe niile nke anyị mere na Kpakpando TV anyị gụnyere chinchim na YouTube ọ bụkwa Tochukwu Tobel bụ ihe bubere ihe a niile na YouTube wa wee na-ekiri ya bụ ma nke niile anyị na-afụ je chọba anyị na Facebook ilu ebe a chọba Kpakpando TV iluo na YouTube chọba Kpakpando TV ka ịfụbụ ihe ndị ọzọ niile a na-eme echi eme n'ụzọ omenala cheta na abụ m Chizzy Ani ọ ga-adịrịrị ndị Igbo niile mma